This is our home. This is our home. We never leave our motherland to suffer. Nigerian people, this is our home. This is our home. We never leave our motherland to suffer. African people, this is our home. This is our home. We never leave our motherland to suffer. Nigerian people, this is our home. This is our home. We never leave our motherland to suffer. Role is he present Onyeze to the community and to him and other that the coming of Eze a breath of fresh air for the community. Or a man that use everything we have to serve. Yes, a gift to the community. If you interact with him and hear the ideas of the community, you will know that this community, they are very, very fortunate to have a man like him. All they will do is pray for him. Continue get away and will accomplish. Because somebody better to consume what is how to give, to see that the community develops to another level. So it's my role to assure the community that yes, they have a very good choice when they elected him to be the next. Wish him all the good things that God has to offer a leader. It's utmost wisdom and understanding. Give him the frame of mind to govern his people with equity, tolerance, and fairness. So I wish you well. God to give him good health and protect him from all evil eyes, so that he will be able to accomplish what he has in mind for the community. Because if you are not in good health, you cannot do anything. But if God grants him good health, he will stay focused and fulfill his dream for the community. Ndị obodo anyị dị iche iche, obodo atọ elekere na-abịa onye afisi maka onye eze anyị. So obi na-atọ anyị ụtọ, obi furu anyị kpọrọ. Chọọchị anyị ga-ebi ata anyị na-eri ya nwụọ. Merịta ka nwanne na nwanne. Onye eze anyị taa ka anyị na-amalite ụdị pụrụ iche na-echere Satọde ọ ga-efu. Brother Ukwu and all the Panjali men, people to Aka, in our chief. I wish you had a for Mamma Gora How number. Chileconia Premier now, almost medical. Yagani, Mammy, the woman and baking. The guy got an arrival. One week, children, Jerry Chile, now what is it? I know, not get the Korean done again. Ilakatama. Propaganda and Yogi, nay, and the Ladio told him Rohaka. And Bob Lavata, the Cobra should be a delay one of the days. So that Bob Lamata and that. Yamatana, there's an exam. I wish there is long life, prosperity, and success in all that is planned for you. He has very good plans for this place to develop it into a modern society. So I pray that God will give him the strength and the energy to pursue his goals and make this place a place Aganeji amount. Egwu to now mount. So I would be like a chicken to a new how will not get very successful. That is what we wish you in Jesus' name.
Mama. Thank you, sir. Thank you, sir. Mama. Mama ni wo. Una bia o. Mama ni wo, mama ni wo. Nde wo una bia o. Una bia o. Nde wo. Eze Onyebuchi Onoha. Egwu 2 of Egwu Afugri Autonomous Community. And preside. Ụbọchị taa ụbọchị ọṅụ, ụbọchị ịhụnanya. Anyị nwere brief ceremony anyị chọrọ ime ugbu a tupu anyị afọ outside. And that ceremony will ịnabata ndị chirile chief ebe ọzọ na the Council of Egwu Afugri Autonomous Community. Council Kwibia. Council Arani Esuka. I want a good orientation in this place. Orientation I will discipline. You know la council to the supreme, and therefore we have a GMO outside. And we all la council when you measure. We learn Abam. That is put to tom. Onye na wo onye ohi. Onye omenala anyị na-emegide. Ọsọ dị ndị omenala megide. Onye nwere kwa iwu. Dịka nke ebe onye isi anyị nọ. Na the council. Onye nwere ike nwere mmasị itinye aka na council ebuli egwu elu karịa ka ọ dị. Now the characters, the good conduct, we are not caught. We go to Susan. But the children are the fellow who do not let people speak. We learn a try your job. On the one week. But the chief who get a before we are a power. Now we hear Council Island so soft. Council Island Ekwe Kawoko Kuawi Helama Yamaka ya Prowi Abasuya box. We have a question on our councillor. Councillor who ebe Manda carry council. This is the council. Council is the highest ruling power, ruling authority in this autonomous community. Oh, the council in Ukwu. Manda na matata Naile Ranya, both in character and in personality. Hezu how many questions can handle a council when you make a group carry a before. They say this opportunity I got. They will part of this council today. I can meet you while you're making no matter. You will see council line. Council line Mbo, the Royal Majesty. As a Onyebuchi our Imperial Majesty, a breed builder, a motivator, who will inspire people for the common good of the community. All your way along that. I am a mission of the council. When you also listen to the only politician, I call the traditional prime minister, Royal High Chief Kingsley Chukunenye Ibokwe. They will. We also the power secretary, Okudo, the Royal High Chief, Yerezendu Adibe. We also the Royal High Chief
barrister Chikezi Aharonu, Oku Odanise Okuru Ọha, ya sọ oke Ojoku. Onye ọzọ la kansụl dịka otu ọkwa anyị siri dị bụ ezi nwanne High Chief Chibụzọ Ụta. Then I will Royal High Chief Engineer Iwezindu Daniel Ukwu. I will Royal High Chief Ndubisi Kamakulam Ezigbo Kubu na New York. I will High Chief Ikemba Ani Yamada. I will Royal High Chief Henry Mahakalam Udu. I will High Chief Chawo Tibe Ochiora 1 Egwu Afugro. I will High Chief Blocky Akabike Ihera Saxago. I will Chief Ekwe Onka Oya Lebe. I will Chief Manakolam Onoha Oriete. Now Chief Professor a Crown Prince Ajuruchukwu Obi Oya Lebe. Biko Egwu Ukwu of Egwu Afugri Autonomous Community. I feel like your day. Dika Ayine I dig you time lager. Yeah. Kasumamano. I were 3 communities that made up Ukwu Autonomous Community. Usually, all these human know Yaga to Umukura Lokwala, Sheba and there to Mamunu, or Jim the communities. So, Kebunoja or Judo, Agame Tukwasianga, they go to Melawasi, then more Onyezani, the Supreme Commander of Egwu. Mamman, Yo, Ozzy, come there, go for today. And you go for Ugo Rishike. And you go for Urikoto Munne. And I said, Pico, not like a Fryoka, Yagabalas. You will have to tell Uruka, Yala, give to Yamago, and give to the Hagiri, take the Aerocolo, and I should do well with it. Can't you end also? I should not Macarena, Jesus. People put out mother above that I never got a council today. Oyembo, the one I will go and the illustrious son of Egwu, Ukwu Bashiri, I'm a prayer commander.
Mgbe na-eme ihe a ka anyị hazie otu ọ ga-esi gaa na ewere olu ike bịa ma akpụcha ya sị ime obere o otu olu ya ha ọdụ ọ dịghị ọrụ ya n'obi adụrụtụrụ mgbe anyị bịara gaa iwu anyị chọpụta ọ dịghị ebe ya n'obi nwana anyị nwoke na-eme ụka abịara aka kụrụ nkwa na-ekwu okwu Egwu kumar, mor, dor. Ndewon, ịkpọtụ ugbu a ọnwa anyị zụchiri azụchi nwa na-aga mba eyi ofe ọta eyi ofe ọrị nwaanyị a ọ bụrụ meyọ na local gọọmenti ụmụahịa north ndị eze ọhụụ kpatara aka chie ya aka onye wetara ka e ga-esi ya iweta ka ọma ewere kọmpasogi ka ewere kọjọ ka ewere kọjọ nwanne nwoke okechi ụta bilie ọtọ kelee mbụ Kasu kelee Egwu kelee zonu ewu okwu ha bụ Ndewon. Egwu mama no. Egwu mama no. Musa na-achọ ụmụnne anyị ndị nọ ha nọ ebe anyị aka ga ebe ka anyị gara iwu. Anyị abịala akụkụ ala Afrịka gara abịa pịtakwa. Ka akwụkwọ nsị ihe na-eme ebe ọ dị ihe ọjọọ na-eme ha na-eme onye aka. Anyị abịa aka gụngwachi I give us right here. Let me more simple proclamation today, right now. Later today or later in later day we will book. Ukamon bukamabo. When you are there, council will chief another. I give one certificate. Every year, but give certificate. So me mention proclaim. I want to remember another Council. Mr. Victor, name okay, make it off the army because I'm not some guy. But what is it? Ebia, I want to go to the Agago. Agago was all. You remember Council? Don't give me as a bullet. Ndewo, yes. Ya ke bata. Yes, ebe kele go. I'll put to put. Mama no. Egwu ni me age kwa boy, and more conscious effort, but the best in our community. And I think the best in our community. Here now what to let's get the young people to also infuse with the old to give us the best. Get to that. We don't have money. Oh, a man. No, who put a yaka. You know, as mayor. And I check out the young singer. Think I may proclaim as a member of the council. I go with the Acadia. I get what I go to see. No voy a comer otra. Voy a comer otra. Also, you're welcome to the council. Thank you very much. People, Akakurukwa. Ndewo. Council na-enye gị ikikere okpukpo paanị mana ihe dị ihe ọ dị n'ime Otu ara kwa akala. oche ndị ala ahụ ha nga Ọ dị ndị nwụrụ na-efu isi.
Ọ na-egbu ịnyịnya. Ọ na-egbu ịnyịnya. Mee ka ha dịrị ya o. Ya wụ n'ụka. Ịkọ kpọte. I don't know what is in the car. Look at this man. Oh, by pronouncement. 100,000. I go here. I go here. 100,000. Chọkara ga-akpọ ya evangelist ọ ga-akpọ ya onye nsọ narị enyi ha nwanne m bụ nsọ ka bụ ya narị Ikechukwu ọ pastọ ndị fọsụ abalị ya ahụchile biletọ ga-ele kansụl Chineke eri Mmepụ mmanụ ka Chineke gọzie obodo n'aha Jizọs. Ebe nwanne anyị nwoke gụrụ eze, ọ dị anyị mma. Ọ dị ihe Chineke na-eme, anyị amara ọrụ Chineke. Mkpọpụta gị ọrụ Chineke. Chineke ga-egosi ọnọdụ. Dịka a na-ahụ ugbu a, site n'ọchịchị udo na ọṅụ na mmeba dibịa n'obodo anyị. N'aha Jizọs. Anyị na-ekpere ekpere ebe ka anyị nọ. I am sure that we remember your prayer, that our village will make progress. In Jesus' name. Amen. We are very grateful that you are the one on this wonderful story. And ọchịchị gị bụ iweta ọdịmma ọganihu ebe ka anyị n'aha Jizọs. Amen. Nwoke Theodore Abbas biko kelere anyị kansụl ọnụ ọha nwa kaptịn ọnụ Long live the King. May your days be blessed. And the land be blessed. We wish you progress better than we have seen before. In Jesus' name. Councilor, one money one. One night we'll come back to help say you 2,000 people praying for them. Our royal evangelist, also the other as that chief, but I will treat you like that. Is in Chinyere, Mama Kona, only child. Praise Pastor Jesus. Eze dirikwa anyị na-ekele Chineke n'ụbọchị taa. Anyị na-ekelekwa Chineke na ọ họpụtara anyị eze dị ụta. Chineke ga-eme ka this Egwu ka ha hụ the light. We have already given him the light. The women gave him the light. We read Isaiah 60. Verse 1 to him, and we handed the light of Egwu to his hand. Whenever he comes, darkness will disappear. Because very quick one, let Egwu Dino. Egwu Mamana. Agakara Mozota Ormo Ekele. Achọrọ m ibido n'ikele ndị kansụl Egwu Ukwu
headed by His Royal Majesty Eze Onyebuchi Onoha. They may organize a section of this nature, e.g. rite mkpụrụ obi n'uru. Anyị eritele mkpụrụ obi mmadụ abụọ n'uru. Ha na-efu anọla kọmitii ọka ha dị committed. So mmadụ abụọ ke akpọbatara ha gawo ndị ime ụlọ awụkwa ndị eji. So ha ga-edizi more committed. Ala pope ahụ ha dịrị qualified ịpa ya ma ọla isi ma ọla ọdụ ka egwukwula aga ka ọma. Achọrọ m ikele unu. Unu bịakwara akọrọ unu bel. Unu adabala ọja dị kasị. Akọrọ unu bel. Unu asọjọ ha asọjọ. Unu abịa ka agwa ka moko. Asị m unu emele ya dịrị unu mma n'aha Jizọs. Achọrọ m n'ụzọ pụrụ iche. I didn't know that somebody may not be religious, but they are very spiritual. Didn't know. You may not be religious, but you are spiritual. But the traditional thing we see, la councils, you come, you bow down before the king, and you are crowned. But because we have one Eze who will tell you I'm not religious, but he's very spiritual. All our the kind of things he does. Today, Egwu zoro na ọdụ ga ahụ ya nabata. Onye eze, anyị na-ekele gị. Ịma anyị na ha eji anyị ma nwata na amụrụ n'ikere mmiri amụrụ nwata. A sị gị adịrị anyị ile mmanụ otu n'aha Jizọs. So I'm referring again to the Kenya guy for When you choose one of the days they may line up a 5-day event to make a minute on the 23rd of December. The program, the Thanksgiving on the 24th. Michael's Methodist Church. Today is the day where all members of my community, Mokurala, Okwala, Manguru Okwala, and Manguru, whether to come on the station without their gifts, and then the music will receive them, and then feed them, eat together, make it easy love and bonding amongst all the communities. Because our preaching is for peace and love amongst us. So that's what we're trying to influence by having a feast together for all the three communities. And this will get to be continuous over time. So that we're having a very positive society where peace, love and kindness will reign. Thank you very much.